Good afternoon, sir. Yon boke bianca. Yeah. Okay, man, you will I'm back up and you are called Ninedum. Yeah, ma'am. The way phone again, I'll get below to get Laramas. Okay, sir. Yeah. A day for 24. okay, one on you. Oh, she can now the second of my go on Apogram. Sorry, sir. Last 25, my Uqua. That would have fun. I have them. So, ma'am, bathroom. A day for 24. Umunega Diola. Ewe mo fun one new wine. Negan Nagadendo. Nna m dị ndụ ma nne m anwụọla. Oh, Nago or Dendo, Negan, walking in Brunel. Ọ rahụrụ otete. Hell, Yala Kulite again. Na nemole akọnọ na ha tete nke ọwụ na street. N'ime ụlọ ya. Heu, ọ dị afọ ole nwụọ? Ọ dị 51. Heu. Onwe ihe ọrịa ga. Mba, mana o nwere pneumonia. Heu. O nwere pneumonia. Yeah. Heu. Ndonna. Oh. Heu, ọnwụ pneumonia gburu nne ya. Ya ala bụ tete. Ọnwụ pneumonia na family. Ịdị anya oke nshi. Mba. Ịdị akpa aja Otele. Yeah, ọfụma. Amaghị nwa akwa ahụ ịma. Ọ ya onwe ya. Ewu ahụrụ m n'anya ọ gara ahụ bifo nwoke eji sifuo Otele gị nna mashiwe ike nna mashiwe ike mmụọ mmadụ ga na-ekpuchide ebe ehi nna. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Anọ m na school. Ị nọ university ugbu a? Yeah. What year? I'm assign out very soon. Okay, graduate wele. Yeah. Gịnị ka ị gụga? Public health. Public health ọ nke ndị shede ele ihe ime ele gịnị bụ ele ke public health? Public health so na ndị a na-eme vaccination na-agba ọgwụ na-agagharị na health agba ọgwụ. O so na ide n'imekwe inwe ike ịmụkwa imekwe nursing. Isi ebe ahụ ga-agụọ nursing. Yeah. Yo, ịfụta na street na onye ọbụla ịhụrụ ga-agba m injection. Mgbe ọwụ ihe mmiri. I can't ma dị registered now. Before ma gawa gbawa ọgwụ. Ị ji agba club? Mana ọwụ mgbe ọwụna. Ị ma nri echi? Yeah. Gị na nwoke nọrọ onye lọvụrụ iji anyụrụ ya ahụ? Nwere ike gaa na toilet ga-anyụọ ya. Iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ onye lọvụrụ nọrọ? Yeah, mmanyụ ahụ. Onye ga-ekwu na ewu eji anyụ ahụ n'ihu nwoke. Anyụ ahụ ma ya na nwoke nọrọ. Nshi gị o ji eshi ushi? Yeah. Nshi ji eshi ushi. Onye wanshi. Ara nwụrụ onye ara gbaga na family mpaghị ma ọsaidị mmadụ? Mba. Mmụọ ohi ọ nọghị n'ime? Mba. Akwụkwọ o ji adọghị? Mba. Ọrịa ọkụkọ ọ dọghị? Mba. Ebere gị ugwu? Yeah. Otele achapụrụ ka nda. Ka m hụ eze gị. Ụmụ nwoke ole tara ala gị? 3. Aha ha?
Eh? Kpọwa aha ha. Ọ ga-adị Emeka, Chinonso. Ele nga ha na-atagha gị ọnụ ụlọ ha nke ọnụ ụlọ gị. Hotel with ụlọ ha. Ma ị ga-efokọs ebe a na-amapụta oge ihe a. Ị chere mmiri anya bụ ikwu egwu? Sorry. Ị nọ hịa ma na-eme gị tafi gị nọ na-apị fon ọzọ Chineke agba gị ọkụ. Sorry, ndo. Onye mere nsị gị jee shi oke oshi dibịa bịa pịkara m fon. Sorry, Sadim, sorry. Onye nsị dibịa bịa pịkara fon. Mme na gị biri maka Chineke were nsị nyọ gị shibata nga m nọ maka Chineke na ị ga like ihe m ga-eme gị. Bara nga bịa gwụga m sị nsị gị jee shi oke oshi. Ndo, Sadim, sorry, sir. Ele hotel a na-ataga na ide break ka ọwụ ụjọ short time ataghị ala. Enyi m nwoke na unu like enyi m nwoke ndị m kpọrọ ndị m na ha yiri. Ọtago je nye gị ego. Mba, mana ọ na-elekọta m. Oke ọtago ọ na-enye gị ego maka ọ na-elekọta gị. Owu na ọ ga-enye m ego na aspa inye m ego. Mana sometimes ya nye m transport or sometimes ya ji moto m bula m yard. Mana mkpọ ya si ya na enidiri m ego, ọ na-esendụrụ m ego. Ọ na-enye gị ego every week ka ọ every month. Ọ dipendụrụ otu ego shi dị. Sometimes ọ ga-enye m ego depend otu m shi na ego. Because anụmanụ ego like that. Mana ọ na-ewe ya n'okete ya sendụrụ maybe sometimes 2 times in a week. Sometimes 1 time in a month. So it depends. Gịnị ka ị na-arụkwanụ gị nwa? Ana m arụ na shopping mall, ana m arụ na Shoprite ya na Market Square. Ije enyekwe nwoke ego nke gị? Enyi m nwoke ya nwere onwe ego ana m enye ya. Nkịta ọ taala gị mbụ? Mba. Ọmụ aka isi gị picture. Mba. Inyere m ego ọgwụ mbụ? Inyere m ego ọgwụ mbụ ị bịara ga ese gị picture? Sorry, sir, sorry. Ịhụla m na shopping mall ịma akwa mma gị bịa ga ese gị m chaa m. Ndo, sorry. Ndo. Biko. Ego enyo ele ụdị mkpu ị na-etiri? Lekwa ụdị mkpu iti gị nwa agbọghọbịa dị ka gị dị ute ịmawala oke dị ute ịgbaga akwa nne gị. Lekwa ụdị mkpu iti gị tinye mkpu ndị shi na toilet afụtara nsị ha siri ike. Enweghị ezigbo mkpu ị nwere iti chere Chineke agbaghị ọkụ. Mana o dipendikwara bishọp owo otu a ka nsi eti mkpu mgbe ọwụla o dipendụrụ. Ọ dipendịrị ka bụrụ mkpu onye shi na toilet nshi ya siri ike ọnwụ ihe ị ga-eti nga. Mkpu ndị gara toilet nshi ha siri ike. Genotype ọga? AA. Blood group ọga? O positive. Na-aga ntị ọwụ nwoke kpọọ gị na-agwa gị na oshi obodo oyibo ọ nọ Naijiria nọ ya sị gị na gị sendịara ego ọ ga set help ya weta mme ya nyere ya aka na ọ chọrọ ịlụ gị were ego. Don't ever try it. Nwaanyị ọbụla na ọya ya wee no to warning to everybody. Kwe na ihe na-agwa gị. So take note ọsọkwa ya na ọ na-Abidjan sị gị nye nwanne ya ihe okwu bịa ọsọ gị bụ ihe Otele abụghị ekwela Otele na WhatsApp. Kpọọ nọmba gị 070 69 31 0911. Can I pick camera? Bụpụ ihe ahụ ịgbada isi
Papa ihe banishi. Nyahunga ogbe chafiete so we shigbo mma. Papa ihe banishi. Wele kan the church. Bishop, put him out there, ma. Asenge papa chafa ihe banishi. Nyahunga ogbe chafiete se ya se pegbolo onwe gi n'ụka. Really, sir. Gịnwa eweli iwe kere egbe chafu ka ezigbo mmadụ ka akpọ gị sista n'ime Chineke kparala chafu na ihu amụ na aga ewere aka abụọ jidecha ya jidesie ike aṅụghị ya ga gbara chafu bịa interview ya hụ nke ọgba chafu na ịtọgara maka n'isi amụ gafeghị wuo m na gege ghọọ ya n'aka abụọ goalkeeper amụ praga bịa were chafu gbachere m n'isi ya ihe mbụ gị bịa nga Yes, sir. ịdị afọ ole 25, sir. aya tewe phone na ga bili ọtọ ọkụ ịmana ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ Yes, sir. tewe phone na ga bili ọtọ la azụ Come here. na-asị ịgba ọtọ kemgbe bịa nga goalkeeper amụ ịgba ọtọ bịa nga Chineke agbaghị ọkụ Lazo. We're letting light in no touchstone yola. First a camera of Mama Dana Hoge. First a camera to Lazo. Tonwa. Bush you tend to neti on na TikTok. Yanga bia geburu mog. That would have fun no. O di mmadụ gị pata online na. Were emego ngara. Mewele ka ezigbo mmadụ ka iri akwa. Ga yite fi agba karat na bed n'abalị. Chineke agba gị ọkụ. Gị nwee weli iwe. Mmaga ji agwa ụgba. Mbasa. Mmaga ji agwa ụgba. Na-ekwusi okwu ike mmaga ji agwa ụgba Chineke agbaghị ọkụ. Mbasa, mba. Aha ahụ. Rejoice. Sorry, Amarachi. Amarachi onya. Emmanuel. Kebishina no yana. Lagos. Gele ka ị na-arụ. Abụ a nurse and a chef. Enya were otu kwa ịmakwụ ga ezigbo ụgwọ Chineke agbaghị ọkụ ishigi na aba gị. Ele otu ihe ịrụga ewo nọọsụ ịnọ na nọọsụ ịnọ na kantin bịara nke agwa m ewe nọọsụ ewe tef. Ele otu ihe ịrụga. A nurse. Nọọsụ ara kọ nke ndị isi dị mma. Issue them no. Kishi dị mma. Ranga begwa bewe no se we chef. Ịgbala onye ara ọgwụ mbọ. Ịgbala onye ara ọgwụ mbọ. Mba. Iwe onye ebe. Onye Abia State. Ebe na-abịa. Onye Kwano. Ebe na ikwu anọ. Ụmụ Ọbasi. Anaghị oshiri ike. Mba. Nọọsụ gị gara ụlọ akwụkwọ ka mụrụ ya mụ. Ụlọ akwụkwọ. Ka ụlọ akwụkwọ ị gara mee nursing school. Global Well, Togo. N'ebe. University Camgara. Global na Togo, University Camgara. Ọ bụ nursing school. Ebe na Togo. Na Togo. Ebe na Togo Chineke agbaghị ọkụ this girl.
echefuru m afa dị. Awakwala nwa ga were ne doro gbega nwa mmadụ nọ 5 years n'ukwu. Kwenu ehe mgba gị. University ga me no Cisco ke bra nga agwa m si chefule. Awakwala nwa mmadụ ete were go Otele ga egbe gị injection. Akwenu ehe mgba gị. Anọgo m sa. Ebe ga university ga mụọ ịgba ọgwụ. Gị bịa nga agwa m sị wụ nọọsụ. M ga-ahapụ nọọsụ face a chef. Okay, ị gara hapụ ya dịte enwe ihe ịmanụ. Gị ga-amụwazi chef. Gaga mwishi mama put. Mama put kishige na lenge na eshige. N'ụlọ. Elenge ishige mama put rice and peas gika. Elenge ishige rice and peas gika. Intercontinental ka m na-esi o. Ọ bụ rice. Deka agbago ko chile ka agbago ko intercontinental intercontinental unu ka ogala. Ishige intercontinental goalkeeper amu. Branga kwa msi intercontinental. Ishele rimbu buru giga wasai country. Branga be kwa meta. Owo na intercontinental. Iri shige na ya dunu ge owo na intercontinental iri. Odi madu gi na odega hunda ko obi bansa na enwe amo. Ge bolie ya hanaka. Nurse Elisa ha from nurse she we mama put n'ụlọ. N'ụlọ. Ọbara ohi ọ dị gị n'ime? Mbasa. Akwụkwọ oji adọ gị? Mbasa. Ebere gị ugwu? Mbasa. Ọchị iko mere gị? Mbasa. Ọnụ nwa na-eshi ushi? Mbasa. O tere gị oji eshi ushi? Mbasa. M na-asa ya ọfụma. Ijeji akwụkwọ une na-agbashi ike ka ọwụ tishu? Mmiri ka m ji. Mmiri. Infection o meela gị mbụ? Mbasa. Mosi pulo ji agba gị? Sometimes. Ele nga ọ na-agba gị na-apata ụkwụ? N'ụkwụ m. Ọ ga-awụ na ya ka ị na-eweli elu mgbe ọbụla. Ọ nga ọ ga-ịgba gị chile ka agba gị ọkụ. Ọ nga ọ ga-ịgba gị elehe memo goalkeeper amụ. Elehe memo si pulo na-aga ịgba gị. How many minutes ka ị na-anọ chere chile ka agba gị ọkụ? Nwa bingo. Praga mosi pulo na-agba gị ya wụrụ n'ụkwụ aka nri nga dị active. Nwata nwaanyị nọzipụ na-agba na-apata ụkwụ dị active. Ị na-eme omenala ka ị na-ekpe ụka? Ụka ka m na-ekpe. Enwele chọọchị ị gara submit a prayer request for di? Mba. Mmadụ ole tarala gị? Abụọ. Aha ha? Ebuka na Kelvin. Ebuka o ji arụ gịnị? Ọ bụ onye tek ka ọ na. Enyakwa ihe Ebuka arụ ga n'Igbo. Chineke akpọghị ọkụ ịbịara ga otekega nne ya ka otekega nne ya. Gịnị ka Ebuka arụ ha? Gịnị ka ọrụ ha? Ọ na-ere afịa na-arụ tek. Tek again, that's undertaker ka gịnị ayị ya? That's onye apams ka ị lechara anya onye undertaker tek ka ị lechara anya ga gịnị ijelata ụra ya? Forex trade forex ọ na-akụzi forex like ọ gara akwụkwọ ya ọ bụ ndị na onye abụọ ọrụ ha gịnị? O nwere petroleum engineering. Ndị Bunkery ilere onye na-ezu ohi mmanụ na Nigeria ayịgha ga-ebịa gwa m sọ nwere petroleum engineering. Onye nwere petroleum engineering yịgha gị ishighe mama put n'ụlọ unu ga-ebịa ga
ga-agwa so o nwere pe enyi onye gita se I ga-elere onye Bunkery na-ezu ohi mmanụ ya were ya kụchasaga gị Otele Otele ndị Bunkery trala ị ga-aṅụ sịga No. ị ga-aṅụ goof No. ị ga-aṅụ shisha Mba. ị ga-agba klọb Mba. ị ga-enyele mkpu ị na-eti agbakwa nọsensị ka gị dasị iti njụga gị mkpu ị na-eti ga-ewere aka bịa ajụrụla gị mbụ ihe ọdịda ụja isi isi oji eme gị ihe ọdịda ụja atọ gị gịnị wụ isi ọchị gị ebe a eleka wee te eme ibe ga-atagide otu aka gị ebe a ọgba bịa nwoke ọwụla onye akpọ nọ bịa nwoke ọwụla mitiri dis gị adịrị kpaka afụlo inyekwa ya mụsị ya ṅụọ ihe ị hụrụ ga-ewere Chineke na isi ka ihe kpọọ nọmba gị jelo tapụ gị wogara blọg grupu gị O positive. Goalkeeper amụ ngwa kpọọ nọmba gị imegidere were eze tagide mkpịsịla Chineke ekwele la anya ma kpọọ nọmba gị Chineke akpọghị ọkụ akpịrị gị amụ n'ọnụ na ga-atafu kapụ amụ Biko achọrọ m ịkpọ nọmba m na public ka oke ha dere gị na handụlụ gị oke thank you sir. Goalkeeper amụ ibela nga mbụ No, sir. Good afternoon, sir. onye agbanyụ TV ahụ nkụ ga-egbu di ya onye ka emeghe ka onye apụlụ onye ka emeghe ka onye keghị apụlụ ga-agbanyụ TV ahụ nọ di ya All the off. ihe mbụ gị bịa nga Yes, sir. ọkụ ịma na ihe ọbụla anyị mere nga ka ịba n'ihu akwụkwọ dum m ga n'iru mee gị ntavi Yes, sir. dewe foonu n'ala ga-ele azụ ọfụma wepụta n'aka gị ma mara ma ị nwere aka ga ewere aka dewe na tọnụọ gakodi front were azụ bịa kelee Rosanna gakodi front ọzọ were azụ bịa ihe ọwụ jin ka iyi n'ime ihe a Onwe ihe enyi inside. ọ jin ka iji mere pant Onwe ihe enyi inside. were fonu gị aha gị Afọ nwanne ka. nwanne ka onye enyi nọchi ọfụma nọchi ọfụma nọchi ọfụma Sorry. Sorry, sir. bịa tinara m sa afa gị nwanne ka emeghe ka agwọ hey me ga nọchi ọfụma chọm da tọchi hia da Chineke agba gị ọkụ hia lekpochi iche ndị na-ere akwụkwọ goof prangabịa takụchi achọm da tọchi hia iwe onye ebe Ebonyi State. ebe na Ebonyi Ọhụzara. ebe na Ọhụzara Uburu. ị mụọla nwa No, sir. ilu boleti
Mba. Ije egwu mmiri na nrọ. Mba, sir. Nne gị na nna gị ha dị ndụ? Mba, ha nwụrụ. Ew, anwụọ na iwe orphanage daughter. Na ndo orphanage motherless fatherless daughter. Gịnị gburu ha? Poison. Ew, ha ṅụrụ ya na mmanya ka ọwụ ha eriri ya n'iri? Na nri. Onye tikwere na ha? Amakwa. Nọzie n'ọfụma. Nọzie n'ọfụma, gaa nọrọ nnọọ nọzie ọfụma. Ka otu n'uche matazie na ọ poison gburu ha. Ọ ga-ebu ya gaa n'ọgwụ. So a na-enye ha ọgwụ ọ dị eti na-ada arụ. So ebuziere ha gaa na all this native ihe a confirmzie na doctor before a ga-ebu ha gazie ebe ahụ eti na-erigo ha ndị na-arụ sha. Ọnwụ. Ọ n'ụlọ mmadụ ka eriri the poison ka ọ wụ n'ụlọ ha? N'ụlọ. Mma gị o jidele mpa gị nga o tighị okwe mbụ? Mba. Ọnwụ. Nshi. Eriri eri ya wụ ọnwa akpịrị ogologo. Ọnwa akpịrị ogologo. N'etiti nne n'etiti nna. Akpịrị ọ dịghị? Mba. Ije agwụ ụra? Mba, sir. Ije aṅụ gufu ka ọ sịga? Enweghị nke nna m. Ije aṅụ mmanya? Mba. Gị na nwaanyị ibe gị ọ dọla ụda amụ mbụ? Mba, sir. Mọzi pulo ji agba gị n'ụkwụ? Mba. Amụgụwa gị ele nga ị na-agbaba gị ele ihe ị na-eme? Enweghị ihe na-eme. Ị nwere vibrator? No, sir. Ije eme nwaanyị? Mba. Anaghị osiri ike? Ọ dị soft. Ije agbakashi ọnụ? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? Abụọ. Ije aṅụ ha amụ? Mba. Ị ga-enye ele mkpu na-eti? Adị m eti mkpu. Otele kwechiri ọkịrịkpa otele a na-eti mkpu. Genotype gị? Genotype gị? AA. Blood group gị? O plus. Kpọọ nọmba gị. Congrats. 09154095185. Dalo, sir. Enyi aka ebekwara m ga achapịghị leda kọndọm. He ji aka atọchi ya wụgịdị. Achọ ndị atọchi hia. Achọ ndị atọchi hia.
get where I can do paper. Oh, ya bend issue. Bend issue. Bend day of ma. I see it camera and issue bend issue go to her. Will you see you? Will you the way camera and I get below talking lazo? Hey, the way camera of my chile cabago come home. Everybody sitting on the laptop for a man. Get a shot or Accident. Lazo. Where I got the way camera get lazo, mamma, and him already. Where I got a mega just and gamata. As in gamata say, Ugrugu, give and gabia, where a position, where I got a reggae. Hello, a cook. Donna. Hey, lazo, check about. Oh, yeah, come on, name with that time. Okay. Lazo. Donna. Allegedly, mega you quite by jail. 12 years ago, no matter admission or more from school, no accidents, no. I can't correct Komoto. Moto You know, camera ben will. Oh, tipper. Tipa. Is your Koga defend there? I swear. Donna. What else? Mo korobia. Tipper kojara oko. Obuganyi. Oko obuganyi. Ndo kebo dishna na yanai. I'm in Dubai. So Otele Rosanna. And when who gave Manapaso kojara again na Nigeria. Ga pare aga Arab country na de also we came initiate. Ga were okwe ma so de magiga Arab country. In also we came for no ko. But It's the meron we better. I didn't fit. It defeat a bandage. No, to them, no. And you know, some my what I can be a got like a the with feet to get Arab country. Let back at the no conyencha. All the matter go get back it hencha. Again, you chat 3 times, let you get back ancha. Mado lebi na room ahino. Apartment or Mado le kono na biridia. Guess my apartment market pe shibiri. Traga akato mala. Mado le ka gene abi na room. Chile ka bagoko. E kato ga. That is how here in there. How here in there. No, not go. Mado le bi na room ahim bi na ime ya. Two. Ono de abo biringa. E ma say na aduro. E ma say webe bo long ke be anga mmege tavi. Then won kwan yo so bia ye bi kwasage no lo ibi ni mi. Ekwuola wonu gị obere ego anyị na-akwụ no per month. Lanya imra so go ebere ego ge lama Nigeria bia nga bia nega. Bia nega to nwanye lo ge bia nga mmege tavi chile ka agba goko. E ma say mege ge no de abo akwụgwọ ge bia onwa ebe no de abo nwanye bia kwa ya join akwụ ado ụgwọ. Atom kushi ahụ here. Okay, regard with mother born Arab country. It's a goof. But yeah, again, I be a jack one too. No, I'm banning no, for now. The one year bear. Abia State. Ebe na Abia. Maya. Ebe no Maha. Maya South. Ebe no Maha South.
Ụbakala. Ebe na ụbakala. Ụmụobo. Iji agba ncha. Mba na awụnụ m dị iche. Lee m ji akwụkwọ ncha. Ole iji agwa m si iji agba ncha. Kemgbe ị nọ Arab enwere mkpịsị anyụwa. Emela approve su n'onyoma. Mba, lee Obodo ahụ na-achọ m gị sị emela approve su n'onyoma. onye chọrọ ịnyụ ga-anyụ na ndị na-anyụ na-anyụkwa steady. Elekpu iji anyụgazi. Onye buru nwa ya ọ ga hotel ga lọji anụ na ga akọnye ya. Na Dubai. Yes now. It's possible now. Ndị na-akụ na-akụ steady. Yes now. Ụmụ nwaanyị ole ka i buru lega hotel? Na enwe m time ụmụ nwaanyị ebe a like m kụga hustle by ọrụ m na m na-aga ọrụ m na-enwe time na-eme all those ones. Ọrụ m ọrụ abalị ọ na club ka m na-akụ. Ọrụ abalị. Ele ihe ime ba ọrụ gị ọrụ abalị ewele iwe o ma marakwa before ma nara otu problem. Ele ihe ime na ịrụ ọrụ abalị. Mụ DJ. Okay, eji akụ egwu na club. Okay. Na Dubai nga. DJ. Onye na-rekọd egwu na-produce egwu na club. Ị eyi bọsas? Yes now. Nwere onye ara nọ side family unu ma ọ side mma gị ma mpa gị? Mba, ihe dota adịrọ. Ee? Ihe dota adịrọ. Ụka ma ọ gaala gị mbụ? Mba. I butela egolori ya mbụ? Ee? Mba, ihe dota adịrọ. Nna gị na nne gị ha dị awee na ọ Dubai ka ị gawara? Ele ihe na ihe ha rere before gị gama? Na nwa ya nna m ọfụma mgbe m nọ obodo like m na-akụ egwu m nwere equipment nke aka m nwee moto nke aka m before m pụọ. Then e nwere ihe ndị dị a ga-elecha anya kọntrị ị ga-adị ndụ gawa ya wụrụ Dubai. Dubai ugboro ole ka ideletere n'ọbara gị n'ụlọ ọgwụ ha? Mba, ọwụ sọsọ Dubai ka m na-aga. Ugboro ole ka i were ọbara gị were gbara ego? Aghọta m ajụjụ ga-eweli iwe. I donate ya blood gakwa a na-akwụ ụgwọ. Ugboro ole ka i nyere ọbara gị? Mebe m ihe dota. Okay. Ọwụ sọ Dubai ka m beziri m na-aga different countries akụ egwu by company ka m na. Okay. I went na Europe or African countries or anywhere. Okay. Pile ọ dị gị? Mba, ihe dota adịrọ. Ebere gị ugwu? Ị ji akpa aja amụ? Nọ ọfụma. Ma ahụ eze gị? Nna gị na nne gị ha ka dị ndụ? Ọbara ohi ọ dị gị n'ime? Mba, ihe dota adịrọ. O nwere onye nso nọ na family unu ma ọ bụ onye ogbi? Mba. Ị gbaala nwoke ibe gị aka ntị maka nwaanyị mbụ? Mba. Oke, amụziri nwoke amụziri. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ofu nwaanyị ka m na-atara. Kemgbe ị pụtara ụwa ụmụ nwaanyị ole ka ị tarala? Ga-esi m ofu nwaanyị? Na ofu nwaanyị m na-akọ ọzọ na emecha ihe too much humanization ahụ. Ofu nwaanyị ka m tara. I'm a straightforward man. Anya m agwa gị. Ị na-emele ka ngwere si n'elu daa. Anya m agwa gị. Ịrụ ọrụ dị iche agwaghị m na hotel agwaghị m so otu nwaanyị ketara. Stand up there Chineke agba gị ọkụ. Nga nwaanyị na gị na nga atọrọ ga-ashịta. Nwa ma ebe m si abịa so. Nọrọ taa ma ele menyo something. Pụrụ m anyo. Iso ofu nwaanyị ka ị tarala? Ofu nwaanyị ka m tara before m bata obodo a, but since m batara obodo a mebe m ihe
na m ka na-akụ ọzọ mebe m tupu m echiche nwaanyị m chọrọ m gara ịlụ nwaanyị dozie nwaanyị once and for all m kụga ọzọ nwaanyị anọ m n'isi for now. Ọwụkwọ agbajiri agbaji a na-ekweghị taa nwa ka ọgụ. Mba, mụ ahụ straight man na m na-akụ fire m na-anọcha 15 minutes. Achọ m that touch here. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? Ka 5 hours ka m na-eji ehi ụra na m chọrọ ihi ụra na Ka kpọrọ ara nwa onye ọzọ n'ọnụ gị 5 hours si iji ara nwa onye ọzọ ị na-akwụ ahụ ụgwọ isi enyi ụra. By m na-anọ ọfụma like ana m eme ya rush just calm down ịghọtago by onweghị rush Ị ga-enye load infinity. Ọ bụla ya minute Anụ m ihe i kwuru. nna bụ chai by nwoke ahụ tego onwe ya na Ọ ihe ị na-eti. Ma sị eyuzuru gị eyuzu. Onye yuzuru gị jọsụ nọ gbaa gị na mkpo bọtụrụ ashọn bita nọ luba gị ya na high sea. Ị ma sị wee used person. Ị ma sị eyuzuru gị eyuzu jọsụ gbaa gị na mkpo tupu ya nsọ n'osimiri. Enyu mageti were nwaanyị chai. Iwe ezigbo bingo. Iwu bingo. Nkịta. Bingo. but onye isi Achọpụta onye nwe onye isi gị. Onye nwe onye isi gị ọmụna gị tinye chai. Ọmụna gị na-ese eti chai. Ọmụna gị na-eti chai bịara nga akpọga m onye isi gị. A na-ekwu gị na chọọchị ihere onwe gị omega ihu gị. Ụra gị etinye m chai. Onye onye gị we chai. Genotype oge. AA Thank you for charging me, boss. O plus Gịnị? O plus O positive Ụra gị etinye chai. Ekwu ụdị ahụ ọnụ ị gara were ahụ ọnụ nwa mkpi megha. Were mkpu ndị gara beri ala bịa nga bịa etinyere m. Ga-enyo ga-eti me chai. Mgbe ị na-anọ n'elu ka mgbe a na-anọ gị n'eke ị na-etiri mkpu a. mgbe anọ m n'elu agaghị amasị sef na mmigbo na ọ na-akụ by fire m na-akụ my own side na ọzie mgbe ahụ nwetawa onwe m na ịma nwoke nwetawa Lanya ekwesịrị ịkpọghachite gị na Naịjirịa nga. Ekwesịrị ịkpọghachite gị nga just were ọrụ nche. Nwere ọrụ ndị udo ga-achị nọ Anambra steeti nye gị yunifọm ha gị na ha arụma. Pra ga etigere m chai. Dị ije ara. Kpọọ nọmba gị. 081 322 90129 Hey, ya kpọọ nọmba gị na. Don't come here to play with me. 081 322 90129 Pra ga etigere chai. There is something that is not funny. Let me tell you people, Lanya, nwoke ọbụla nọ here very careful. Nwaanyị ọbụla nọ here very careful. Oti mkpu mmadụ nwere ike ime gị ga-akpọ ya asị, but you people take it for granted. Unu na-eji ihe m ntụga ha egwu. Ọkpa m si kpọrọ nwa Abakaliki bịa n'ụlọ m. Ya ga-enye ihe otiwere ụmụ ọbara Jizọs. The thing me akpọ ya asị. For what? Sit angry. Ka ị ga-ebịa gada etiri m ọbara Jizọs. Nga m chọka enyo. Nga enyo ga anyụbe m ga-efewe ọbara Jizọs nga m nọ ya. Ụmụ bingo. Ndị na-amaghị mkpu ọṅụ eti. Ma ụfọdụ nwatakịrị agba ọbịa Owere. Onye Owere. Ka mere just recently. Yesterday met m not alive. Ma fụta. Nwatakịrị Owere mkpọrọ. Just banga m gara ire ọrụ. Ị gaa letiwere m. Ya ga enyo sị m kwụsị ya n'ụlakwọ. Kwụsị ya n'ụlakwọ Junction. Ya wa aha obodo. Nkwụsị ya n'ụlakwọ Junction. Njọ ya moja agba akwala ya sị mba.
ọ ya ka ịzaga dị ije ị ga-enwe vibe ga-ebịa ga-etinye chai